I can the palace of His Royal Majesty, late Eze Edwin Ekwosu. I can Okosisi nke atọ, the paramount ruler of Urualla clan. Ọ nnukwu eze ịdọtachi wee biri. Ndị na-abịa ugbu a bụ ndị ajọ ọfịa Nnewi. Ọ nnukwute mmọnwụ ndị Igbo ji wee biri. Ọnụ na-ele ụnụ na-ahụ ya. Ajọ ọfịa ga-anọ ebe a live. Ọ nnukwu mmụọ ndị Igbo ji biri. Ụnụ n'anya ụnụ ga-afụ ya. Ajọ ọfịa Nnewi. This is the arrival of ajọ ọfịa Nnewi. Ọ nnukwu eze nwụrụ. And a ga-akpọ ya ka nnukwu eze. Ndị mmadụ ka na-abịa n'ikem. Who is who n'Idato Nation ga-anọ ebe a. Who is who in Imo State? Who is who in Anambra State? Who is who in Igbo land? Who is who in Nigeria at large, and who is who in Africa and the whole world? Ga-anọ here today. Ya ndị ajọ ọfịa. Ọnụ ga-afụ ha. Ọ nnukwu mmụọ wee jikọrọla were egbu abịa. Ọ nnukwu mmụọ live. Nwa ka anyị banụ n'obi eze. N'anya na-abịa m n'ikem. Oke ọma. Ọ dị na mmụọ otu nnume. Nwanne m. Mgbe ọ nọ m atụ ịma last time ahụ na-agbọ. Ajọ ọfịa Nnewi nọ live. Ụnụ na-ahụ ya, ọ ga ha ada. Ndị egwu n'ebe a pekata mpe ha ruru 15 different. Ndị Igbo eze nọ ya, ndị njima nọ ya, ndị live band nọ ya, gospel nọ ya, DJ nọ ya. Ọ na obi ọgaranya na obi nnukwu mmadụ, obi eze, nnukwu eze Urualla ji wee biri. And I nwekwara enough securities to guide life and properties. Obi eze ka anyị na-aba na. Ọtụtụ ndị egwu dị iche iche. Ọ dị mbụ Urualla na live. I am aware that my own brothers and sisters
who is here is going to do us the best. Yes. We have other bands that are visitors. And we also have other traditional dancing groups. I'm very much aware that Eze will be live and direct. It therefore means that Eze Urualla has done somewhere to represent all of us. We want to appreciate all the traditional rulers of Urualla clan, all the PGs of Urualla clan who are here. God bless you all. Hello. Ramadike na asụrụ bekee bụ Adịama. Onwe ndị na-anaghị anụ Igbo. Ihe anyị na-eme bụ omenala kwesịrị ime efu anyị ka anyị na-asị ka ọ laruo nke ọma. Ihe ọ na-akọwa bụ ndị ọbụla abịa ha nọ na kanopi ha n'otu ọnọdụ siri dị enweghị ohere ga-aba ndị niile otu ha siri chọọ. Ihe ama ọ bụ kọmuniti ọbụla enwere tag na kanopi ha ha nwa ahajisi ike n'ọdị ole bara anya ndị ọ na-aba nke ị na-anọ ma ị nọ n'ilo ma ị nọ n'ime ụlọ ihe onye hụrụ ka ibe ya ga-ahụ ọgọdọ ga-etoru nwoke nke o toruru ibe ya na ọmata ma ị nọ n'ime ụlọ ma ị nọ na mbara. So ayọ ka onye ọbụla ruru isi ka ihe anyị na-eme gaa ọfụma. Ukwu ụdara ya n'ihi site na kanopi n'ihi ruo na nke dị n'azụ edomere ụmụada Urualla. Onweghị kọmuniti anyị kenyere ụmụada na kọmuniti mana anyị dokọtara ụmụada niile site n'ebe Urualla ha nọ were ruo n'isi isi ụmụada Urualla nwe ebe ahụ. Enweziri ike ndị alọtazi nọkwarị ha ma ọ nọ ebe na na kọmuniti ebe abụchi. Ihe anyị gọziri ndị bandị bụ bandị ọbụla ga-abịa bịa aha na ya ọdịda ya bịa Attention please. Special announcement. Please,
we want to appeal and the indulgence of all the accredited bands for this final outing. We are giving this as a directive. If you are an accredited band, listen to our instruction or we will foreclose you. With due respect to all our bands, please. The organizing committee have so given directive on how the bands will display. And we must believe that these bands will adhere to instructions. Like I said, we have Egedege, which the publicity subcommittee headed by Sir Philip Ezeogo and his committee have given us, the microphone family, the functional performance of the bands. We want to plead very earnestly to all the bands here accredited. Egedege will do the opening when that moment comes. So what we want to say is that we shall tell you when you will play as a band accredited for this particular final outing. We will not tolerate a market square where Ariaria is playing or Chanja is playing. It cannot be possible, please. Egedege will do the opening, and from there we will cue in all the bands that are here accredited. We are aware that Isoma is here and fully accredited. I have been directed. After Egedege, Isoma will take over. From there, we will now proceed to Shalom Melody. From there, we will move to Osite. But as the interviews continue to prevail, we will update you accordingly. Please, it's very, very important. We will not want disruption. We will not want a disorder to this information. Please. For now, like I said, in the next few minutes, all things will... Your worship, I'm very loyal. Thank you very much, our legal luminary. Please, in the next few minutes, we are aware that the church is over, and this function will start in earnest. It will start in earnest. The microphone family will be updated. My father said, God bless you. We will continue to update the way things will go. We want to appreciate Tommy Foods Industry from Nnewi that have stationed here for our teaching and are going to serve us today and tomorrow. We want to appreciate the CEO Chairman, Project Group, Chief Chika Emenike, Nnewi, for this gesture and benevolence. Ekwe, Macho, please, we should be coordinated. Thank you. Okay. Ndị ọbụla
were ọnọdụ ebe nye ọnọdụ anyị werete ọnọdụ anyị ga-emepe ndị ekwu egedege tinye ekwu anya